Ndị be anyị, ndewonụ. Eji m ohere ọma a na-ekele Ada dị ọra mma, Amarachi Atama, maka ohere ọma o wepụtara iji na-akwado asụsụ Igbo na omenala ndị Igbo n'ebe dị iche iche, ọ kachasị ohere ọma nke o wepụtara iji wee na-akwado asọmpi akụkọ ifo n'asụsụ Igbo. Ndewonụ, ụmụaka, ndewonụ. Ndewo. O nwere akụkọ m ga-akọrọ unu. Akụkọ maka gịnị? Ọ bụ akụkọ maka Eze Nweọha na ndị ụmụọrụ Eze Nweọha na Mbe na otu obodo a na-akpọ Amaeke. O ruru otu ụbọchị, eze nwe obodo Amaeke ewee sị Mbe na o nwero ihe Mbe ka ya eme na n'obodo anwa. Mbe wee sị eze, si ya na ya nwa ka ya maa ihe niile n'obodo anwa, ana ya ga-egosi ya ihe ha ji wee karịa. E wee maa aka mgba, si ka ha mara onye ka onye n'obodo anwa bụ obodo Amaeke. Ihe Mbe mere bụ na Mbe lara be ya wee gaa kwee ịgba, wee kwee une ọ ga-eji wee kọọ ngwa egwu wee merie eze maka ịma aka ha mara maka onye ka ibe ya n'obodo ahụ. Eze wee gaa wee sị ụmụ ọrụ ya ha kwado na ha ga-aga ọrụ n'ụzọ ụtụtụ echi ya. Mbe chọpụtara na eze na ụmụ ọrụ ya na-akwado ịga ọrụ ugbo n'ụzọ ụtụtụ ya. O wee sị nọọ kịta ka ya ga-ejiziri onyinye Chineke nyere ya, bụ onyinye ịkụ egwu na ịgba egwu na ịgba egwu, wee merie eze, maka ya ga-eji egwu ahụ ya mara akụ na egwu a ya mara agba wee mee ụmụ ọrụ ya ma eze n'onwe ya ha ma agazi ọrụ ugbo. Ihe Mbe mere bụ n'ụzọ ụtụtụ ya, ya eburu ịgba gaa na ama obodo ahụ, n'otobo obodo ahụ, wee bido chere mgbe eze na ụmụ ọrụ ya ga-agafe. Ka Mbe lere anya wee fụ na ụmụ ọrụ eze na-agafetazi, o bidoro wee gụwa ma kụwa egwu, sị: "Ụmụ ọrụ eze Nweọha, ụmụ ọrụ eze Nweọha, unu na-aga ebe he?" Tụmanze. "Unu na-aga ọrụ eze." Tụmanze. "Ọrụ eze karụnụ mma." Tụmanze. "Unu ga-abụ ọrụ eze." Tụmanze. "Igbanune karụnụ mma." Tụmanze. "Unu ga-abụ nenigba." Tụmanze. Tụcham tụcham. Tụmanze. Tụcham tụcham. Tụmanze. Akụkọ nkọrịkọ. Tụmanze. Akọrọ onye eze. Tụmanze. Akọrọ onye eze. Tụmanze. N'ihe ngwara eze na-emezikwa. Mbe wee gụba egwu a, gụba egwu a, gụba egwu a, gụba egwu a, ma kụba egwu a, kwọba une. Ụmụ ọrụ eze wee bido gbaba ya bụ egwu n'ama n'otobo obodo ahụ, chefuzie na ha na-aga ọrụ eze nwe obodo ahụ. Mgbe Mbe chọpụtara na eze n'onwe ya bụ onye na-agara ọrụ apụtawago, o lere anya n'ebe tere aka wee bido gụwa egwu ọzọ nke eze ga-agba. O bidoro gụwa: "Ọrụ eze Nweọha, ụmụ ọrụ eze Nweọha, unu na-aga ebe?" Tụmanze. "Unu na-aga ọrụ eze." Tụmanze. "Ọrụ eze karụnụ mma." Tụmanze. "Unu ga-abụ ọrụ eze." Tụmanze. "Igbanune karụnụ mma." Tụmanze. "Unu ga-abụ nenigba." Tụmanze. Tụcham tụcham. Tụmanze. Tụcham tụcham. Tụmanze. Akụkọ nkọrịkọ. Tụmanze. Akọrọ onye eze. Tụmanze. Akọrọ onye eze. Tụmanze. N'ihe ngwara eze na-emezikwa. Eze n'onwe ya wee bido gbawazie egwu, gbawazie egwu, gbawazie egwu, na ụmụ ọrụ ya egwu, gbaba ya bụ egwu, gbaba ya bụ egwu. Ka ha na-agba egwu a, ha echefuzie na o nwere ọrụ ha na-aga n'ụbọchị ahụ, nke bụ na ha gbagidere ya bụ egwu, gbagide ya bụ egwu wee ruo n'uhuruchi ụbọchị ahụ. Ya bụ na Mbe meriziri eze n'obodo ahụ, wee gochizie eze na ya karịrị ya n'ihe niile. Dịka unu si wee nụ n'akụkọ ifo nke a ị nụrụ maka Mbe, Eze Nweọha na ndị ụmụ ọrụ ya n'obodo Amaeke, ihe mmụta dị na ya wee bụrụ na Mbe chọpụtara na ya nwere onyinye ịgụ egwu na ịkụ egwu ma ịgba egwu. O were ya wee rụọ ọrụ, wee were ya wee merie eze. Ọ dị mma mmadụ ịchọpụta onyinye Chineke nyere ya, were ya wee rụọ ọrụ dị iche iche. Ihe mmụta ọzọ dị na ya bụ na anyị ga ọ na-akụziri anyị na e nwere ajọ mmadụ n'obodo. E nwere ndị ajọ mmadụ n'obodo, nwekwe ndị ezigbo mmadụ n'obodo. Ndị ajọ mmadụ m na-ekwu bụ na n'obodo kịtakwa aka nwekwe ndị na-asị na ọ bụ na ị gwara ha maka mmemme ị na-eme, na ha ga-echiseri gị ya wee mee emume ahụ ma nwezi isi. Nwee ike ịbụ emume ịlụ nwaanyị, nwee ike ịbụ emume ịgba mgba nkwụ, nwee ike ịbụ emume dị iche iche. Ọtụtụ ndị a, ụfọdụ n'ime ha na-eme mmiri ezowe mgbe mmiri na-ekwesịrị izo, ka e nwee ike wee bụrụ na ndị mmadụ abịarọ emume ịkwadoro otu ha kwesịrị iji wee bịa ya. Ife mmụta ọzọ dị na akụkọ ifo a bụ na ọ na-adị mma mmadụ itinye uchu n'ihe ị mara eme. Ejena enyo anya na nke onye, ejena chọwa onye ga-asị ama n'aka mgba. Ọ dịrọ m ịma aka mgba. Ejena esi na m karịrị onye a ma na m akarịrị onye a, maka ị nọrọ onye a n'ime wee mara otu o si wee kwụrụ. Ọ bụrụ na eze were tinyere anya n'ihe ọ mara eme, bụ ọrụ kwesịrị ịga n'ụtụtụ echi ya, mbe akara ịbata na ya, mana o ji wee mawa mbe aka mgba, onye ka ibe ya n'obodo. Mbe wee gosizikwanye ya na ya nwa nwere onyinye egwu, ana ya ga-eji nwukwe ya bụ egwu mee ha ọma agazi ọrụ. Ọ na-adị mma ịmara ihe ị kwesịrị ime, mee ya, iji na-etinyewere mmadụ anya. Ee, soro ihe ị kwesịrị ime, mee ya. Enyo n'anya si na onye nke a mere nke, onye nke a mere nka. Ndewo.